sị na agha akara aka adịghị eri nwa ngwọrọ. Oge akara aka erugo nke ewu iji mee ka nnụ mata na ihe omume omenala Igbo nke ebidoburu na mgbe mbụ amalitegokwa ọzọ. Ọ bụ nwafọ Igbo Kizito Osimnobi Ibe bụ onye nhazi ihe omume. Were ohere a na-anabata ụnụ na ihe omume nke izizi nke anyị ga-eme na agba nke abụọ na ihe omume omenala Igbo. Tata ihe anyị ga-atụle wụ nnọọ otu ihe Igbo na-eji eme ihe n'omenala Igbo. Ele anya ọtụtụ ndị mmadụ amachaghị uru ihe bara, mana tata anyị ga-eji ohere kọwatụ uru ihe bara na ka esi eme ya na ala Igbo. Ọ bụ sọsọ mụnwa nọ n'ebe a. O mere nnọọ nwa Igbo ji eme ọnụ agadaga nwoke ọwụ ahụ dị mkpa ahụ ogologo ime nwoke nwoke ekwu nwoke eji eje mba. Ịma na asị na o mere ndị na-eji akpọ eje mba erifọ nri. Tata onye mana ya ga-anọ n'ebe a taa tapịa okwu kọwatala Igbo otu esi eme ihe wụ nwa amadi onye ama ama na Houston, Texas. Biko ana m asị ka nnụ nabata Maazị Ichie Udoji Achebe Okosisi n'Ogidi. Igbo mma mmanụ onye ọma Kizito ekene m. Ndewo. Biko Igbo Igbo nnụ ma na isi opi wutu dịka anyị na-emebu na mbụ. A sị na tupu anyị amalite ihe ọbụla anyị ga-eme na omenala Igbo, anyị ga-ebu ụzọ mee ihe Igbo o ji bụrụ Igbo, ya wụ ịga ọjị. Omenala Igbo anyị enweta na ọjị Okosisi Onye ọma Kizito anyị enwe na ọjị. Biko ọjị wụ ihe eji anabata ndị ọbịa. A na-ejikwa ọjị na-anabata ụnụ na omenala Igbo nke taa. Okosisi ị ga-enye nne anyị aka. Nnolekwa anya n'ọjị, o nwere nzu nụ ya. Ụfọdụ n'ime na amahụ ka esi eme mmemme nzu, mana nzu uwe ihe na-eficha mmadụ ọ dị ọcha na-enwu ka nzu, ma obi ma ọnụ arụ adị ọcha. Onwe onye gị na-enwe ihe ọjọọ ebe ibi ya nọ. Okosisi ama m na ịma ka esi na-eme ya bụ ọjị na nzu, ka anyị bido gbapụ ya ọsọ. Onye ọma Kizito ekene m. Asị na onye wetara ọjị wetara ka wee godo. Mana ada kpọrọ ọnụ mmadụ, anyị aghara ọnụ mmadụ egbugi ya. Na mma anapụgodo nzu wee Ịtọ, ịnọ, ọwa, eke, oyi, afọ, nkwọ. Anyị emene nzu Okosisi. Ị ga-aga n'iru. Mgbe ị ga-ewepụ n'ahụ wepụ aka ọjị. Daalụ. Igbo ejiri m ọjị n'aka. Anyị ji ọjị na-akpọku Chukwu Okike Abịama nke Abịa, na-akpọku Chukwu Okike Abịama nke Anambra, nke Ebonyi, nke Enugu, nke Imo steeti na Nioma. Chi ha biko gbadata na bịa taa ya bụ ọjị. Ọjị bụ ihe ọma. Ọjị ka anyị ji aga ọfọ ndụ. Anyị ji ọjị ike n'aha omenala Igbo na-arịọ isi nwoke, isi nwanyị, isi ụmụaka, isi okenye, nwa afọ Igbo ebe ọbụla ị nọ n'afọ 2023. Ọ ga-adịrị anyị mma n'Eke, dịrị anyị mma n'Oyi, dịrị anyị mma n'Afọ, dịrị anyị mma na Nkwọ. Mbọ anyị na-agba ụwụ mbọ ihe ọma na Chukwu Okike Abịama ga-agọzi ya. Onye mege nke dị mma ka ị na-eje eje, ị na-abata abata, ụkwụ anyị ji pụọ ka anyị ga-eji anata. Onweghị onye anyị chegele ihe ọjọọ, mana onye burula ihe ọjọọ n'obi, anyị sị ka ọ laghachi ya n'azụ. Anyị na-asị ka Chineke nana anyị ọjị, ka ọ taa ya n'ubu, ka anyị taa ya n'ibe, ka ọ zụọ n'arụ, n'aha Yesu Kristo onye nwe anyị. Maazị Odinobi. Daalụ. Ịga ọkọ ya. Ọjị gbakwara agba nwere ya nọ. Daalụ. Daalụ ọjị. Ya bụ ọjị kara n'aka. Ewe ọjị Igbo.
Igbo obi bụ nnụ mma na asị na onye nyụọ ọchị nyụhụ mmamịrị o ji ala ugbo ofe o kwesịrị ọchị ka ga-enyere anyị aka mee na nke onye ọma Kizito aka na-ekwuli na onye anọbịa ka anọbịa agwụ ya kwụpụ ya isi biko nke ka eji emekwa ka ndị mmụọ na ndị mmadụ ka anyị dịkwa na uche anyị dịkwa na ihe anyị na-eme ka ha na-akwado anyị n'omenala Igbo ka ihe anyị bụ n'uche iji mee ka omenala Igbo ghara tapụrụ nna afa nke fa biko ndị ichie nna ahụ n'oke nna ọ ka esi eme na ala Igbo biko ndị ọma na-ege ntị anyị emere ka anyị si eme asị na akụ ikiri ndị mmụọ agha ntị asị na ezu ụka ahụ eri udele atọ otu ngịga tata otu ihe anyị ga-atụle wụ ihe anyị mere tupu anyị amalite mmemme owu ọjị. Gịnị bụ ọjị? Kedu ka Igbo si were ọjị? Ọhịa mụ na nwanne m nwoke ugbo Ichie Udoja Chegbu Osisi na Ogidi ga-atụle taa. Biko ka mmalite Okosisi, ịma na ọjị n'ala Igbo bụ otu ihe a na-eji eti egwuregwu. Nwere ike ịkọwatụla ndị na-ege ntị mkpụrụ osisi a na-akpọ ọjị? Igbo ekene m ụnụ onye ọma Kizito daalụ. Mkpụrụ ọjị bụ ife onye ọbụla mmalụ maka ya maka na a na-afụ ya anya, mana ọ bụrụ mmadụ niile mmalụ ife na-eso ọjị. Ife na-eso ọjị erika. Ife na-eso ọjị dịka ngalaba nwaanyị a sị na ebe ọ na-eje relu nne. Etu a ka ọ dị n'ife niile a na-eme gbasara ya. Ọ mkpụrụ osisi anyị na-eji agwa Chukwu okwu. Ọ mkpụrụ osisi na-ejikọ anyị ọnụ ma anyị nọkọ ya. Nọ mkpụrụ osisi anyị na-akwụrụ ugwu pụrụ iche. Onye na-aga ọjị bụ etu esi wee nọlụ ya ekwu onye ya aga ọjị. Mana nke bụ ọmabụla owelu bụ na onwe igwe na-achị obodo, eze obodo nọdụ ya nyanwa ya awa ọjị, maka na obodo fụrụ ya dịka onye bụ nnafa, onye ji ọfọ obodo nyanwa ya awa ọjị. Ọbịa bụ na onwe ka esi wee nọrọ, ọ bụ na ụmụnna nọkọrọ ọnụ. Igbo nwere nsọpụrụ fa mara onye tọsịfa, onye bụ ikenye n'ime fa, ma ichiri echichi ma ichiri echichi ama na ibu ikenye. And o bụ onye ụzọ wee sibe na aka enwe mkpa ya, a na-akwanyere onye agwụ pụrụ iche wee si agwa. Mana ọ bụ na onye a chiri echi, nwe onye chiri echichi n'ime fa bụ nwanne fa chie na ochie nke obodo na-akpụrụ aka, ọ ụmụnne ya si wee chi, ụmụnne ya bụ nteri o wee chie ya na oge ọbụla fa na ya nọkọ fa na-akweli anya bụ ugwu. Mana ọ bụrụ nwa onye na-eme ọfụma, onye obi lụrụ ala, ibinyegodi ọjị dịka etu ọnọdụ ya si wee dị, ọ ghere n'anya mmadụ ma ọ nwere ikenye anya ya obinye ya ọjị, osisi bujeri ya ọjị ka ọwa, ebujeri ya ọjị ọwa, ọ ka esi. Mana ọ bụ na apụ ebe a na-eme mmemme obodo, ma nọ mmemme ka abịa eme, o nwere ndị chi inu chikarịa ibefa andị oife onye chi ka ọ na-ezelụ nye onye a chikarịsị inu na ezelụ karịa ndị ọtụtụ. Onye ọbụla masịrị ife dị n'ife, ọ bụ na igwe anọrọ ya. Ndị a chidechi nọkwa na n'ọnụkụ igwe, maka ọfa na igwe na-eme ka ife igwe anọrọ ya, onye nke na-esi anọrọ ya, onye anọrọ ya onowu ajie na owele dipendị na ife ndị obodo na-akpọ nkefa. Anọkọsi eto a ka esi akwanya bụ ọjị, maka na obodo nọkọsi ọnụ fama ka esi wee nọrọ mmadụ ka esi eke ife obodo. Ọ mkpụrụ osisi na-ejikọ anyị ọnụ ma anyị nọkọ ya. Nọ mkpụrụ osisi anyị na-akwụrụ ugwu pụrụ iche. Adịra ebunya bụ mkpụrụ osisi dịka yarị ọ bụrụ onye ọbụla ka ọ dịrị. Ife gbasara ọjị bụ na onye ọ dịrị ka ọ dịrị, onye esiri ka esiri ọrịa ọkamala eri. Ọ ife dị na ya bụ mkpụrụ osisi na-ene anya. Otu ihe ọzọ nọkwa na ọjị anyị na-ekwu maka ya taa bụ na gị bịa n'obodo anyị bụ Naịjirịa, na ndị ọjị na-ekwu n'obodo ha wuo ndị Yoruba, ma ndị na-atakasịchakwa ya n'obodo anyị bụ Naịjirịa bụ ndị ugwu a na-akpọ ndị Awụsa.
mana ndị na-akpanye n'ihe ugwu na-enupụrụla ya isi na-eji ya eme mmemme dị iche iche bụ ndị Igbo. Ka ihe kpatara nke a? Ife mere ebele ya ama na etu onye si ghọta ka o si eme, etu onye si malụ ka o si akọ. Mkpụrụ osisi ọjị nwere ebe ndị Igbo debere ya kamgbe anyị ji bụrụ agbụrụ n'ụwa. Etu anyị debere ya etu a ka ọ dịla anyị. Chukwu wee welu nke anyị na-akpọ ọjị Igbo wee gọzie anyị. Anyị na-akwanyere nke ahụ ugwu dị pụrụ iche. Ọ bụkwa na ya dịrị ata nke a ndị ọzọ na-ata ma nke na-akụ, mana ọjị Igbo ni o nwere ka anyị si debie na-akwanyere ya ugwu pụrụ iche. Onye ka eji akpụ ya ọjị Igbo, nke a bụ nke anyị ma gbasịa ndị be anyị kịta. Elee ihe dị iche na ọjị Igbo na ọjị nke ọzọ? A sị ka ekwube ọ na ife na-afụ anya. Ọjị Igbo na-amụ amụ, ọ na-enwe ịtọ nwee ịnọ gbaa ise and etu niile o si gbasi nwesị ife ọ na-egosi. Ọ gbaa ịtọ na sadbas nọ ikenga ebe ka anyị kwa na ọjị dike na ọ dike na adị ị bịa na ba ọbụla ikenga. Ọ gbaa ịnọ ọ bụrụ ọnụkụ obodo bụrụ na-anọchite anya afọ eke nkwọ na oye. Ọnya bụ ife eji mara Igbo. Ịgụbara na ọnụọgụgụ Igbo anwa izu ịnọ ọ gbara n'ịnọ ndị mmụọ ezugbo ife na-ezugbo. Ọ bịa karịzie etu a akpọ onye ọmụmụ. Oke, ọ bụrụ ma ọjị gba ihe dị ka ise ma ọ bụ isii mara na ọwa ọmụmụ ka ọ na-abụ. Ọ bụrụ na ọ gba sọsọ ịbụa ọ na-abụ ọnaba n'ibe ndị Igbo ara achọkarị ya etu a. Onye akpatara na ọ bụrụ na fa nọkọsị ọjị gbaa ịbụa fara ọrụ amasịrị ọfa iji eme ife a na-eme ghọtago. So na ọ na-aga ọ dị mba ọ gbaa n'ibe o wee kwe wee mee, maka na ndị Igbo na-ekweta na ọ na-aka mma ka mmadụ rie nne ma okedị mpupe. Mana ịhụ na mmemme ọjị n'ala Igbo bụ ihe dị oke mkpa. Ọ bụrụ na anọkọ ndị Igbo nọkọ, kedu onye kwesịrị na ya ga-aga ọjị? Ịma na ebe a ka a na-enwe nsogbu n'ife gbasara ọjị. Eji asị na a na-akwụ ịlụ ọjị ugwu anọ onye maalụ maalụ. Mana ife niile ndị Igbo na-eme dịka ndị Chukwu ke bụ ife ọbụla Igbo na-eme bụ ka a wee kwụ ilu onwefe ugwu nwee nsọpụrụ. Nsọpụrụ a na-enwe bụ na anọkọsịa onye kabaji asị na onye esiri ka esiri na-esiri ọla ọkamala eri and onye esiri abụrụ esieri n'ebe a abịakwa n'ebe ọzọ ga-atọ. O nwee ebe ya bụ elu ọbụla ka esiri, nwee ebe ọzọ apụta ọbụla ka esiri. Ya na ịnwụ ọjị na-egosi etu esi wee nọrụ. Ọ bụrụ weta ọjị mabata maka na ọ ga-ewa n'ebe nke ọzọ. Mana o nwere nke edozi ife dịka ọ bụ na igwe na-achị obodo nọlị ya na mmemme ebe ọ bụ na igwe nọ ebe a na-eme ife onye nwa bụ nna obodo a. Ndị obodo na-afụ ya so onye tọsị nya bụ nna anya bụ ya na-anọchite anya onye ji ọfọ obodo. So onye nwa ya awụ ọjị. Ọ bụrụ na ụmụnna nọkọ dịka ife ụmụnne famala onye tọsị ife, ndị Igbo nwere nsọpụrụ famala onye tọsị nke a na-akwụ ilu ugwu. Mana ọ bụrụ na enwe ka esi wee nwee onye chido echichi chifuo ofe, chetakwa na ụmụnne ya so wee chi ya na ụmụnne ya so wee bugote ya ebe ọ nọ. So ebe ọ nọ vanya na-akwụkwara ya ugwu dị na ya. Mana ọ bụrụ na enwe mmemme obodo ndị abịa a na-ewelu maka mmemme ka nọ ya. Onye a megoro ife mmemme echichi karịsịrị ndị ọzọ, ndị obodo a na-akwụli ya bụ nyanwa ya awụ ọjị ma ọ bụ na igwe anọrọ ya. Onye nweta na ọ bụ na igwe nọrọ ya igwe awa, ọ bụ na igwe anọrọ ya onye chikarịsị ife fanwa nabata ọfanwa debere ya ebe dịka onowu ma ajie ma ndị otu ọfanwa chiri onye a. So ọ bụ na ndị karịrị onye a na-etu esi wee nọkọ n'obodo anọrọ ya nyanwa awa. Ma ọ bụrụ ala ife ụmụnna onye atọsị ife ya awa. Mana ọ bụkwa na onwe ka onye a chikarịsị ịnụ n'ime ụmụnna asịkwa wee nọrọ ya faya amakwa n'ọnụ ya and faya ebili ọjị a binye. Mana nyanwa malụ n'ebe a umeruo enye ana ọ ya asịzi bụrụ ọjị a onye bụ okenye awa ụtọ ọjị ọ ka esi eme. Mana onye bụ okenye gọcha ya bụ ọjị a ga-akpanyekwara onye hụ chikasịrị n'echichi mee lere anya enyefu ya ofu mkpụrụ ọjị chi ya wepụ nke o ji chi echichi. A na-eme ya etu a maka ọfa nche awuwu a na-akwụ na na-akwanyere awasị ọjị ọ bụla onye dị etu a nọrọ ya. Onye wara ọjị wepụ aka ọjị o wepụtago nke ndị ikenye.
ewezia na onye enichiri nnukwu echichi asịsị nye ya ọjị nye ma nkwa ike isi maka obi umeanya a na ịma ife na inwe nsọpụrụ maka ụmụnne ya ka o ji wee sị oke ibinyegwe okeke ibinyegwe ọkafọ tupu e wee binye. mana o nwere otu ihe na asị na ọjị na-eje ije abịa na mmemme asị na ọjị na-ebupụta ọjị ele anya isi ogidi isi ikenga ogidi pụta asị na ọjị isi ikenga pụta ngwa na ọ ga-eje ije. Gịnị kpatara ihe nke hụ na-egosipụta n'ala Igbo? Ife niile a bụ ugwu nkwanye ịnọli ya. O nwere ndị na-elekọta anya ndị bi na-anọchite ọnọdụ fa ma o nwere onye na-anọchite ọnọdụ fa. O nwere onye a na-asị na nke ya epeka ya na ugbu a na-akwanye ego ji asị ndị a ama na onwe ndị na-anọchite anya fa asị ndị a ma na onye na-anọchite anya fa mana emekọbasịa onye anọbie ka anọbie ya maka ya akwụ ilu ugwu ya ewepụ ọjị wee bido ịwanụ maka onye anọbie ka anọbie na ara aghara onye ekpubie. O nwere otu ihe na-eme mgbe ochie a na-asị na a na-agọ ọjị ebe mmadụ nwụrụ mana ugbu a kịta nwere ebe ị ga-ejezi asịzi gị na a na-ekwuzi okwu n'elu ọjị awụhụ na a na-agụ ya agụ. O nwere ihe mere ịma na omenala na-adịzi ka a na-agbanwezi agbanwe biko a sị na mgbe ochie a na-agọ ọjị ebe mmadụ nwụrụ ma ọ ebe ozu dọrọ mana ugbu a kịta ha mere mmemme asịghị a ga-ewepụta ọjị na a na-ekwu okwu n'elu ọjị. Ele ihe nke na adịra aga ọjị ebe mmadụ nwụ abụrụ na adịra ata ọjị na-ewepụtara ọjị onye wepụtara ya wetara ya ka wee godo ndụ ebe ọbụla nọrọ wepụta ọjị ewugoli ya kpee ekpere n'ime obili bifo ebido ya na adịra bịarọ mmemme ụdị nke ka awaba ọjị wee na alụba kpatara na adịra asị ka eweta ya waba etu a mana a na-ejikwara nya bụ ọjị wee sị Chukwu biko ọzọ emezina onye a bụ etu ndị Igbo si ekwu okwu n'elu ọjị ebe mmadụ nwụrụ ife a na-eji agwa ya biko ọzọ emezina. Anyị ma Igbo hụtara ọjị dị ka ihe na-ejikọta mmadụ na ibe ihe maka na Igbo na-asị na ebe ọjị na-anọghị ebe ọjị na-ezoghị ọwa ebe mbịa aka na-adịlụ nke pụtara na ọ bụrụgodịrị na anyị ruo ọgụ mmadụ ebe a ga-agbarịrị na ọjị rutere onye ọbụla aka nke gosiri na ọwụ ihe mbikọrịta. Ebe a na-eme ọjị ekwesịghị inwe obi ụfụ ekwesịghị iche echiche ọjọọ ebe mmadụ mana o nwere ndị ị ga-ahụchakwa inye ha ọjị asị gị na ha dị ata. O nwere ihe ichere kpatara nke ahụ ebe Igbo hụtara ọjị dị ka irikọrịta nwanne na nwanne ka onye ọbụla ghara isi ibe ya ihe mana o nwere ndị ị ga-enye ya bụ ọjị asị gị na ha ga ma ha were nke ha etinye na ya ife gbasara nke erika ife sọrọ onye o nwere ife ị na-eri ka nna ada eri mana ife mere ya bụ na ịma na Chinefo ọkụkọ a na-enwe di o nwere ụmụ ife na-apụtazi na nnọkọ mmadụ na ibie a na-asị na obi dị aghụghọ obi ụfọdụ ndị dị njọ. O nwere ndị ya bụ na iwe ọjị wee were aka wee gbabe ya na ọ ya tarọ kedu ife kpatara ya. O nwere mgbe e nwebela akụkọ na o nwere ndị ajọ mmadụ na-agabazi ebe ndị mmadụ nọkọta ọwazi ọjọọ ọkpafe inye ife ịtasịzi ya nwebe nsogbu maka na asị na mmiri aka okenye asị ya ịghọtara ya so ewee mee ya na ụfọdụ ndị ara ekwerọ ọ dị ka ọ ya adị ọsị mba mana ugbu a na-akwụ ịlụ ọjị ma ọ bụ na ịbụ ezigbo nwa afọ ọbụla ebute ya ọjọọ bụrụ mara atakọ nọ imetụ ya aka bụ iwe gbolo okenye ọka esi eme ya. Biko ka a ghara igbu oge ọ bụrụ na agọcha ọjị ele anya onye igwe gọrọ ọjị maọbụ onye ikenye maọbụ onye chikanyesịrị n'echichi gacha ọjị olee onye ọ dịrịrị igbu ọjị hụ karịa ka ndị mmadụ? Dịka nsikwu mbụ ọ na-abụ ka esi wee nọdụ ọ bụrụ na ụmụnna na ụmụnne nọkọrọ ọnụ o ya enwe nwatakịrị nọ n'imefa onye aka ya asị gbuo ọjị mana ọ bụrụ ebe a na-eme mmemme obodo nọkọ ma ndị otu na-eme mmemme o nwere onye ọ bụ ọrụ ya na-eji ụdị ozi ya maka na ọ maalụ ndị bụ ndị ọ bụrụ na obodo anyị na obodo mba Ogidi anyị nwere ọnụ ka ịnọ o nwere onye magbo na ibinye ndị atọ etu a ka esi binye o rere sere okwu ndị a welu nkefa ndị ewelu nkefa ndị ewelu nkefa mana ije nye onye na-amarọ maka ya ọ bụrụ nke isi anya onye a ịnọkọtasị anya onye a nya ebeza nọkọzi etu onye a magoro ka esi ka ọjị obodo
ọbịa okesịga ọ bụrụ na agwasịkwa ya awa like mgbe m kwugo ife mmadụ chi n'echichi ọmago na onye a chiri nka mana onye a bụ nka ebukọrọ etu a binya so na ya ka emenye etu a ka ọ alụ isokwu ife na-aga welewele. Ọhaneze ọwụ omenala Igbo ka nnu na-ekiri. Onye mana ya nọ tata bụ Maazị Ichie Udoji Achebe Oke Osisi n'Ogidi. O nwere otu ihe anyị chọrọ ịdị na-eme n'omenala Igbo, anyị ga na-ajụ ajụjụ onwe ka isi ma nwa ọsịsị ya ịkpọ anyị n'ekwentị n'akara 832-896-3316. Ajụjụ anyị ga-ajụ tata bụ gịnị ka Igbo na-akpọ windo n'Igbo? Gịnị bụ windo n'Igbo? Biko ọ bụrụ na ị nwere ọsịsị ya ịkpọ anyị n'ekwentị n'akara 832-896-3316. Mana echefula na ebe ị ga na-ekiri mmemme bụ na YouTube channel na Kizen Global Entertainment. Iji ebe ahụ ị ga-ahụ ebe edere subscribe, ibinye aka na-agbasa, imekwa ebe a mere like na share. Biko ọhaneze, anyị ga-abanụ n'ọgbọ ahịa, anyị bịachite ọzọ, anyị ekwuo ihe kpatara na ụmụ nwaanyị adịghị awa ọjị n'ala Igbo. Ndewo. Igbo njem ọnụ ekene m unu. Onye chiri nke o chiri ya zere. Nke a wee iji mee ka unu mata na ihe omume omenala Igbo ga-amalite gosiba mgbe na-adịghị anya. Omenala Igbo bụ ihe omume eji akụzile ụmụ Igbo ndị bi na mba ofesi ka esi asụ ma na-ede asụsụ Igbo. Ebe a ga na-egosi ya bụ ihe omume bụ na YouTube channel Kizen Global Entertainment. Chọba ebe edere subscribe, ibinye aka ka na-agbasa ya bụ ozi, ma ọ bụ ịkpọ anyị na ekwentị n'akara 832-896-3316. Nnụga na-ahụ aha ebe a ga na-egosi ihe omume na ekwentị na ihe onyonyo nke nnu na-ekiri. Ọ bụ nwa afọ Igbo Kizito Osinobi Igbo bụ onye nhazi ihe omume nke a. Igbo anyị na-anabatakwa n'ọzọ na ihe omume omenala Igbo nke taa. Echefule na ihe anyị na-atụle wụ ọjị na omenala Igbo, na onye mana ya nọkwa wụ Ichie Udoji Achebe Oke Osisi na Ogidi. Oke Osisi, tupu anyị eje ezumike, asịrị m na anyị ga-atụle ihe kpatara n'ala Igbo ọ bụrụ na agọ ọjị, asị na nwaanyị adịghị agọ ọjị, asị na nwaanyị adịghị etinye aka na efere ebe a gọrọ ọjị, ọ bụ nwoke ga-ewere ọjị nye nwaanyị. Ọ bụ na ụmụ nwaanyị etosighị etosi ka ọ bụ na o nwere ihe dịkasị aṅa mere na nke ahụ na-adị n'ala Igbo? Onye nwa Kizito, ịma na dịka mụ na esi akparịta ụbọbọ tupu anyị banye n'ife onyonyo, agwara m gị n'ife niile Igbo na-eme bụ ka ọ wee dị mma. Onye biri ibi ebiru. Mgbe gboo, ụmụ nwaanyị nwere ka ọnọdụ fadị, maka na nwoke na-echebe ezinụlọ ya, chebe ndị bie. Ọ dịrị ebute nwunye ya n'iru ya na ọnọdụ ebe a na-anọ ewepụta ọjị ma ụmụ ife a, ụmụ nwaanyị adịrị anọkebie. Ife a na-emekwa n'ụbụ ka ọ ghara ise okwu. Ile anya na mgbe gboo, ụmụ nwoke na ụmụ nwaanyị adịrị anọkọba oge ọbụla, maka na nwoke bụ onye isi ezinụlọ na-echedo ndị bie. Nwoke ọbụla efe ụkwụ ọnọdụ ka alụsị na a na-alụ nwoke ọ na-alụ obie bụ ebe ya na wee chedo bie. Etu a ka ọ dị ebe ọbụla anọ na nwoke na-ebu ụzọ chedo ezinụlọ ya. Ọ bụrụ nwoke na-aralụ nwaanyị na-aralụ. Chetakwa na ndị Igbo nọkọ ọnụ na fa na ụmụ nwaanyị adịrị anọkọba etu a. Ọ na-abụ ọ bụzi na-anọkọsịzi ọnụ ofu nwaanyị ma ịtọ nọ ngwaziri ọ bụrụ ya awa ọjị. Ya na Igbo nọkọ ebe a na-eme ife bụ ụmụ nwoke wee tụọ elu ọbụla fa na-atụ bụ ka ọ dịrị ezinụlọ fa mma. Ya na-atụ elu ụmụ nwoke na-anọ bikọs ọgọ ka ọ bụ ma ọ bụrụ mgbe a na-eme anyị anụrụ ya ọgụ ọ na nwaanyị ya nụrụ. So na elu na ụmụ ife a nwoke na-arara ọjị. Ọ bụrụ na onwe ife ebu n'obi nọ ka ife wee dị mma, onye ọbụla mara ebe ọ kwesịrị ịnọ wee nọrọ. Ugwu bụ nkwenye. Ugwu nwaanyị na-akwanyere nwoke bụ nna anyị ọgụnwa bụ ụzọ anyị na-esoghị n'azụ. So na olue na ụdị ife a nwoke ara ụtọ ọjị ewee na-aga n'ihu. Maka ịma na mgbe gboo ọ na-adịkwa ka ya sị na ife niile na-ekwụsị, mana ịma na na-enwe tigbuo ezogbuo. So na onye ọbụla na-edebe ezokonyo ndị nke ya na-anọkọsị ọnụ. Di na anụ nwaanyị
bịa bụ nna ji ezinụlọ ọ bụrụ nna na-ewe nwaanyị na-ewe so nọ ife melie ọ bụrụ na onwe ife ya abụọ bụ na nwaanyị were ọjị alụ eme mana alụ na-emenụ bụ na ọ bụrụ etu a ka anyị si eme na ka anyị si eme ya bụ na nwaanyị na di ya iruje ife di ya anọlụ chedie na-agbakwa abụga nọ ichedie ichelu ochedoyi nye oluzie ebe anyị weta ife dị ya na nwoke weta nke gị weta nke unu n'ife ji eme na onye ọbụla na-agba mbọ onye ka eji asị na nwoke pụta ọ na-azọ nke ya ọ na-azọ bụ ezinụlọ pụta azụ ya ya na ọ bụrụ onye nwa na-etinye aka gị nwa na-etinye aka and edere ese okwu na ife ji eme ka ọ ghara ise okwu onye ọbụla mee na onye ka ihe dị otu esi tụọ anya na-afụgo Igbo o mere ndị ihe ndị na-agbagwoju anya sị elehe kpatara na nwaanyị adịghị agọ ọjị elehe kpatara na nwaanyị adịghị etinye aka ebe a gọrọ ọjị ọ bụghị na ọ wụ arụ kama ọ wụ ka bụ mkpemkpe nwaanyị ji mụta ibi ya otu ha esi mee ya nnolekwa n'anya nwoke wee isi ọ nwere ka ọ ga-esi adị na ụmụ nwoke na ịga nga di gị na ịga ele anya di gị wuo ichie ele anya di gị wuo echiri echi ya gbụnyecha aka na efere ọjị gị nwachekweje mmanya maka gosi hụ nsọpụrụ nụnụ gosi hụ inwe umeala Igbo emeghie na ụmụ nwaanyị na nna etoru ha etoru kama ọwụ ka m na-ahụ n'otu Chukwu si kee nwoke na nwoke ga-abụ onye isi ezinụlọ ebe ọbụla nwoke na dịka oke osisi si wee kwuo ọ na-azọchite nke ya ọ pụọ n'ama ma ọ jere jee gba nta ọgwụ ya gbata ebunatala nwunye maka na ọwụ nwoke nọta nwaanyị afọkachi ma akpa ya ọwụ ya so biko dịka ndị na-eje ekwu nnu na anyị ga-atụba anya mana ihe mere na nwaanyị adịghị awa ọjị ọ bụrụ na ọ bụ njọ mana ụmụ nwaanyị ga-ekpesịrị ịmata na ị ga-akpanye n'edigo ugwu n'ihe gbasara ọjị ọ dị ka ndị nga ị nwere onye ọbịa ị ga-achịzi ka di gị jema na azụ ụlọ jee yọba akpụ ka gị nwa jee bupụtala ndị ọbịa ya ọjị ịma na o nwere ka ọ si wee dị biko ọhaneze ọ dị ka ọwa otu a ka a ga-esi adọbiri ya taa mana tupu anyị esi ebe pụọ oke osisi biko eleghị nwere ike ịgwa ndị na-ege ntị Igbo mma mmanụ Igbo ndị njem ọnụ ọ ga-adịrị na anyị mma chetakwanụ na nkụ dị na mba na-eghere mba ndị ka ndị si eme bịa na-edufa ekene m unu Igbo ọma ndị na-ege m ntị a sị na ọkụkọ alakpughị ụra na afọ ojurie kama ọ bụ na chi jiri ọ wụ otu ka a ga-esi adọbiri ihe na ihe mmemme omenala Igbo nke taa a sị m na ihe ọma meele nwanne gị enyere gị obi ọjọọ ihe ọjọọ mekwene nwanne gị enyere gị obi aṅụrị ana m asị na mgbe ọzọ a ga-eme azụkọnụ ọwụ nwa afọ Igbo Kizito osim n'obi ibe na sịnụ ka emesịanụ